Ọ bụ na iso n'otu ndị na nụrụ nwanyị maọbụ girlfriend, ebe ọbụla ị pụtara na your house or na your flat, you na have sex, unu kwụsị ya na ọ dịrọ mma. Asị m unu kwụsị ya na ọ dịrọ mma. E nwere ndị nke na-adị proud of it na my baby ji onye m ya na kitchen, o ji onye m ya na corridor. Kwụsị ya na ọ dịrọ mma. Ma ndị a na-have sex n'ime mmiri, ọ dịrọ mma, ọ na-ebutere nwoke setback. Ma some of ya amarọ, ọ na-ebute a lot of setback na ndụ nwoke. Mana ịmakwa na unu ama mma, mana achọkwa m ka i believe o. Ị like ya, i were ya mere ife. Ị na-alike, you continue what you are doing, but your system ga na-agwa gị na ife na-eme ihe habit anyị na-afọmụlụ onwe anyị, unnecessary habit na man take anyị to anywhere. Tata bụ gboo. Ị like, ị kwụsị ya. Ị na-alike, you continue. It can only get better.